Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Ejike gara mee ego n'isi Ọbịageliakụ ma kwe ndị be ha nkwa na mgbe na-adịghị anya na ya ga-abịa gbaa nkwụ. Kemgbe Ejike ji mechaa ego n'isi Ọbịageli, ụjọ anaghị atụ ya ịbịa n'ụlọ Ejike dịka o si atụ ya na mbụ. Oge ụfọdụ ya na Ejike na-esoro bịa. Ka ọnwa 5 gachara, Maazị Ejike kpọrọ nso kọrọ ya na Ọbịageliakụ adịla ime ọnwa 2 ma gwakwa ya na ihe o jiri wee kpọọ ya bụ maka na anaghị ama echi ama. Nonso zara ya sị na ya anụla ihe o kwuru. Chinwe na-abụ ọbata ahụ di ya na Ọbịageliakụ, iwe adị ya n'obi. Nke a mere ka o nwee obi abụọ n'ebe Ejike na nwata nwaanyị ahụ nọ. Ọbịageliakụ anaghị alahụ n'ụlọ Ejike. Naanị ihe ọ na-eme bụ ụbọchị ọbụla ọ bịara oge mgbede, ọ laa na be nne na nna ya wee na-eche ụbọchị a ga-abịa gba nkwụ ya ka o buru akwa ya nakwuru Ejike, ma ọ masịrị Chinwe ma ọ bụ na ọ masịghị ya. Ọ na-agba egwu dagharịa, ndị na-agba ya atụgharịa ọkpa egwu. Chinwe eleela anya hụ na Ejike achọghịzi ịma ma o siri nri ma ọ bụ na o sighị, n'agbanyeghị na ọ bụ ya nwe nri ahụ a na-esi. O wee were ụzọ aghụghọ mewe ka Ejike rie ihe o siri ka o wee nwee ike tinye ọgwụ ahụ na nri ya, n'ihi na ọ dị ya ka oge a na-agabiga ya. Onye debere ọnya ka ọ matara ya anụ na-abụ ole anya lee anya ọ ga leta ka ọ mara ma ọnya amatarara ya anụ. Ka ọ gachara ọnwa ole na ole, Chinwe na Nkechi hụrụ. Nkechi tụrụ anya ka ọnụ mkpu akwa Chinwe maka di ya, mana o nweghị ihe ọ nụrụ. O wee kpebie na ya ga-aga na nke Chinwe ka ya mara ihe ji nkịta ọnwụ. Gbanịa sonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ abụ ụwa dị omimi. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.